nwere ndị nwe obodo enwe a na-enwe obodo enwe obodo adị kọbụlụ mọgọlụ a na-enwe obodo enwe o nwere ndị nwe obodo enwe a na-enwe obodo enwe obodo adị kọbụlụ mọgọlụ a na-enwe obodo enwe o nwere ndị obodo jiri bili nkụ dị na mba na-eghalụ mba nli aka na-eme azụ mgba nkoloko obodo adị ekobụla anyụ a na-ekwu ọnụ efu ekwu ịmakwa na adị ekwu na nkịtị ekwube ọnụ nkịtị ọbụla ike aja mbene okwu ka eji etu agbọ afọ gbamala agbọ nwa na dịka onye mụrụ ya ayagaya igirigi ayagaya mbombo ayagaya ogerega na-enwe obodo enwe obodo adị ekobolo gbogolo na-enwe obodo enwe o nwere ndị nwe obodo enwe a na-enwe obodo enwe obodo adị ekobolo gbogolo a na-enwe obodo enwe na-enwe obodo enwe na-enwe obodo enwe obodo adị ekobolo gbogolo na-enwe obodo enwe onye mmadụ ka ọ geli akọnarị ya n'ụwa o jide onye mmadụ ka ọ geli akọnarị ya onye bụ na gbapụ ụrịọ ma osu bịa mgbafue Chukwu nna biko wepụla anya ụbịam ọ dịlị nwoke mmanya dịkwalụ nwaanyị mma maka na oke ịta afụfụ na n'ụwa n'ụbịa ma adịrọ mma mana inwe ego n'ụwa dị iche inwe obi ejeli ejeli dịkwa iche onye bụ na gbapụ ụrịọ ma osu ụbịa mmafue ụmụ akwụkwọ ndị na-echi anyị onye na-eme onye na-eme anyị nwelụ ndị na-ejele obodo ozi anyị nwelụ ndị na-alụlụ obodo ọlụ anyị nwelụ ndị na-ejele obodo ozi anyị nwelụ ndị na-alụlụ obodo ọlụ Chukwu gọzie unu niile ụmụ ibe ndị ajọ ibili olisakwachi unu ụgwọ mmadụ ikwulu mmadụ n'ụwa egwe masị na mmiri o si na mmiri egwe masị n'ikuku o si na mmiri bịa aye egwe masị na mmiri o si na mmiri egwe masị n'ikuku o si na mmiri bịa aye ndị ọzọ na-eti egwu mana ọ bụ maka na-eti
ndị ọzọ na-eti egwu mana ọ bụ ịgba ka anyị na-eti agbata tie egwu m amụgalụ m egwu ọzọ egwu ọma agbata tie egwu m amụgalụ m egwu ọzọ egwu ọma onye bụ na gbalụba egwu onye ọbụla gbalụba egwu ka anyị chọọ hypertension ogene na-enye aṅụrị ogene na-enye aṅụrị ogene na-enye aṅụrị onye amaghị agba okwebe n'isi ogene na-enye aṅụrị ihe n'ebe ego bụ ụzọ agba egwu egwu adịghị egwu ihe n'ebe ego bụ ụzọ agba egwu egwu adịghị egwu echebe ibe ukwu na-eme n'ụwa egwu adịghị egwu agịrịgba ogene ịgbakwa aja ya mma echebe ibe ukwu na-eme n'ụwa egwu adịghị egwu agịrịgba ogene ịgbakwa aja ya mma agịrịgba ogene ịgbakwa aja ya mma egwu anyị ọdịnala bisi mmiri egwu amasị na mmiri o si na mmiri egwu amasị n'ikuku o si na mmiri bịa aye egwu amasị na mmiri o si na mmiri egwu amasị n'ikuku o si na mmiri bịa aye onye bụ na gbalụba egwu onye ọbụla gbalụba egwu ka anyị chụọ hypertension ogene na-enye aṅụrị ogene na-enye aṅụrị ogene na-enye aṅụrị onye amaghị agba okwebe n'isi ogene na-enye aṅụrị